Komishona ndị ọrụ uwe ojii n'ime Anambra Maazị Aderemi Adoye na-ekwu na ha kere ajụ n'ume ịkwalite ọrụ nchebe ọdeshi nke ndụ na ngwongwo ndị mmadụ n'ime steeti a na-atụghị egwu ọbụla maọbụ lee mmadụ anya n'iru. Maazị Adoye kwupụtara nke a mgbe ya na ndị ọrụ ya gara njem mkpọtụrụ na nke eze ọdịnala nke obodo Ọka bụ Obi Gibson Nwosu na obi eze ya. Chibụzọ Okoye ga-akọtọpụ akụkọ a. Mgbe ọ na-ekwu okwu n'oge ya bụ njem nleta anya ka Maazị Adoye onye bụ Kọmishọna polisi nke 33 enwetagoro na steeti a mere ka amata na inweta ya na steeti a mere ya ugboro 4 ya bịagoro lụọ ọrụ dịka onye uwe ojii na steeti a kemgbe ekewepụtara Anambra n'afọ 1991 ma kwuo na ya alụgo ọrụ na Fega Ọnịsha, Ọba, Ojoto nakwa Nnewi. O mere ka amata na Anambra bụ obodo ya kpọmkwem ma kọwaa ndị Ọka dịka ndị na-ahụ mmadụ n'anya na-anabata onye ọbịa ma too otu nwoke ahịa na-ewu ewu bụ onye Ọka bụ Maazị Ken Chukwura onye lụsigoro ọrụ na ezumike nka na ngalaba Department of State Services DSS. Onye o mere ka amata na ọ bụ atụmatụ ọ tụpụtara mgbe ha na-anụ ọgụ na-emegide ndị agha ọnụọna Boko Haram na obodo Maiduguri mere ka ndị agha ọnụọna ahụ ghara igbu mmadụ aghara oge ahụ na Borno. Ya bụ onye Kọmishọna polisi nke Anambra kwupụtara na ha anwụchiela mmadụ 33 ndị a na-enyo enyo na ha na-akpa mkpamkpa n'Ọka site na otu nzuzo ma rịọzie ndị Ọka ka ha nye ndị ọrụ ya nkwado kwesịrị ekwesị ka ha nwee memina otu nzuzo n'Ọka. Na mbụri mgbe ọ na-ekele ya bụ onye isi ndị uwe ojii ka Maazị Chukwura na otu onye eji okwu ya akpa izu n'Ọka bụ Maazị Jonathan Zekwe kwuru na Maazị Adoye bụ onye tozuru etozu mara nke ekwe na-akụ n'ebe metụtara ọrụ nchekwa ma kwue na ọrụ nchekwa bụ nke kwesịrị ka onye ma onye ọbụla na-atụkọta uche iji hụ na ememinara ndị omekome na ndị niile na-eme mpụ n'obodo. Na mbụri ka onye eze ọdịnala Ọka bụ Obi Nwosu onye ọ bụ onye traditional prime minister nke Ọka nọchiri anya ya bụ injinia Benjamin Okoye kenere Maazị Adoye maka nya bụ njem nleta ọ bịara na Obi Ezeụzụ ma kọwaa anya dịka onye ọrụ nchekwa doro anya nke ukwuu ma kwue na ọ ga-alụ ọrụ ya ọfụma maka na obigo n'obodo Ọka ọtụtụ oge. Ya bụ onye eze Ọka gakwara n'ihu rịọ ya bụ onye isi ndị uwe ojii na steeti a ka o mee ka akwụsị ya bụ ihe a na-alụgazi n'okporo ụzọ nke nwa bekee kpọrọ barikedi nke na-eme na onye nwe ihe ntụmadị na ọ ga-enye ya nsogbu isi na be ya pụta. Ndị so Maazị Adoye bịa anya bụ njem gụnyere onye na-esote onye isi uwe ojii steeti a bụ Maazị David Iloyanomo, okwupụta okwu ndị uwe ojii steeti a bụ Maazị Ikenga Tochukwu, ebe onye na-afụta maka mgbasa ozi na Obi Ezeụzụ n'Ọka bụ Maazị Abụchi Nwaọzọ nọkwa oge emere ya bụ mmemme site n'Ọka. Aha m bụ Chibụzọ Okoye maka akụkọ ụwa ABS.